na-anapụ ego ma ndị asị na ha na-egwu wayo ọtụtụ akụkọ ka nke nọ na ọha nta akụkọ niile dị iche iche ihe ọka m ji anabata gị n'ụbọchị taa na oge aṅụli na isi mbido telivishọn ya ebe ihe niile na-eme onye gịnị ka nọkwa maazị Edom Ikechukwu Samuel ya nwoke aka jita akpụ ofe eme gịnị ofe achọ wee ya akụkọ dị iche iche ka m wetara n'ụbọchị taa mana tupu m akọwapụta akụkọ ndị m ji ka unu ga-eme gịnị unu gaa na ọha nta akụkọ anyị ga-esoro anyị gaa na webụsaịtị anyị na www.isimbido.tv ịchọkwa iso anyị na Facebook, Twitter nakwa Instagram ị ga-enweta anyị na @isimbidotv ị chọrọ isoro anyị na YouTube gị gaa na youtube.com/isimbidotv ebe ahụ ka ị ga-enweta gị wike kirie ihe niile n'uju ọ bụrụ were ahịa na-enye gị nsogbu ire ma were ozi chọrọ izisa ndị mmadụ gị bute ya n'isi mbido telivishọn ka nyere gị aka irere gị ya bụ ahịa akụkọ nke mbụ m ji bịa n'ụbọchị taa ọ sị na ihe awa akụkọ gbasara ọnwụ mmadụ onye a na-akpọ otu onye na-emepụta ihe ejije n'ala anyị bụ Naijiria onye akpa ama ọfụma Henry Okoro ka natara ozi na ọ lakụrụ onye nwe anyị dịka o nwere ihe mberede okporo ụzọ ka ya na ndị enyi ya si na-alọta naanị ya onye nwụrụ na ya bụ ihe mberede nke okporo ụzọ ma ndekọ ọzọ nọkwanụ n'ụlọ ọgwụ na-azọ ndụ ha ya wuru ka o si dị a na-asị ka onye nwe anyị nara mkpụrụ obi ya n'udo n'aha Jizọs ilekwa anya ofụma gịnị ka atụjọ m chọrọ iju gịnị na-egbusizi ndị na-eme ihe ejije ma ndị na-arụ ndị na-emepụta ihe ejije ndị na-eme ihe ejije nakwa ndị na-ede ihe ejije ndị dị iche iche gịnị na-egbusi ya ihe awa ajụjụ nwere ihe kwesịrị ileba anya ọfụma na ihe gbasara Nollywood industry a na-asụkwa ekwuchala okwu gbasara ọnwụ mmadụ ka abịa batana na nke na-eme obiọma gbasara otu nwaafọ Naijiria gara mba ọzọ ga-eburu iko bata a na-asị congratulations to Burna Boy dịka o wetara ya bụ ihe nrita oshi Naijiria gaa Ghana ga-eme gịnị ga-ebute ya bụ award nke African Best Artist nke Vodafone Ghana Music Award a na-asị congratulations nyere ya ọtụkwa ọtụtụ ihe mere na ya bụ ụbọchị e nyere ihe award a dịka ọtụtụ n'ime ha ritere ihe nrite dịka ọtụtụ ndị Ghana ndị dịka Shatta Wale ndị dịka Stonebwoy ndị dịka Sarkodie ndị dịka Medical ọtụtụ n'ime ha bụ ndị wetara ihe nrite mana ọ dị ofu ihe mere n'ụbọchị ahụ nkwa nke m ga-akọrọ unu ma anyị bata obere ezumike m ga-agwa n'otu ya bụ ije wee gaa ihe a ga-eme gịnị ka anyị ga-adọbụrụ unu otu egwu nke Fino tinyere Cranium ọ kpọrọ ya One Chance gị mata ihe mere Burna Boy ji weta ofu chance ọ ma a na-asị na opportunity comes but once ya bụ Burna Boy dịka m si kwuo n'izuụka gara aga na o wetara otu ihe nrita ka o nwere gịnị egwu nke ọ kpọrọ ye gara mba ụwa niile mere ka ndị mmadụ ji megide hụ ya n'anya ọfụma anyị abatala na ezumike nke anyị gara aka bụkwa n'isi mbido telivishọn ebe ihe niile na-eme ka bụkwa m onwe mbụ maazị Edom Ikechukwu Samuel ka gịnị ya ka nọ n'ọgbọ na-enwere ya bụ oge aṅụrị ma tupu anyị aga obere ezumike ekwuru m gbasara Vodafone Ghana Music Award nke mere n'izuụka gara aga nke wetara ọtụtụ ndị wetara ihe nrita dịka Sarkodie ndị dịka Shatta Wale ndị dịka Stonebwoy ndị dịka Medical ọtụtụ n'ime ha ndị erita ihe nrita n'ụbọchị ahụ mana o nwee ihe mere n'ụbọchị ahụ ịma a na-asị onye m ji hụ obodo anyị Naijiria n'anya ọ bụ eziokwu na anyị nwekwara chinchi nke nna anyị n'ihe mana anyị na-agbadisi ike n'ịhụ na gịnị na anyị na-adụsa obodo anyị n'udo mgbe akpọpụtara Shatta Wale achọrọ ịkpọ onye ga-ewini Reggae Dancehall Award onye ga-ewini Reggae Dancehall Artist of the Year ka onye ọbụla ndị Ghana niile ga na-eche Stonebwoy ka Shatta Wale ka Stonebwoy onye ọbụla na-eche everybody onye ọbụla nọ na-asị ka ha mara onye ọwụ tupu akpọzie na ogene na Stonebwoy onye winili ya bụ Reggae Dancehall Artist of the Year nke akpọpụtaziri ya n'ọgbọ ya bụ na stage ka obe megịnị ka obe nyere acceptance speech kwukwanụ okwu ndị ọma n'elu Shatta Wale unu mana okwu a na-adabachara ya na Stonebwoy yawa na-agbagotezi na stage ka o mee gịnị ka ọ bịa ụfọdụ si na ihe okwu gbagote na stage ka ọ bịa sori ya ṅụrịa so that ọwụ ndị social media ha ma media ha ga-eburu ya si na gịnị na Shatta Wale na iwe na-ewu ya na Stonebwoy but ka ọ wụrụ akụkọ ọma na asị na Shatta Wale congratulate Stonebwoy na award nke onwere mana ka ha na-aga otu onye na-eso Stonebwoy onye ka na-akpọ Black City eme gịnị abịa
ama m ga-asọ dọrọ ya ọkpọ ya dọ ofu onye nke Shatawale ọkpọ ọ ga-adazie aka na-ekwu nke a na-ekwuzi ịma ya bụ Stone Boy ka nọ n'azụ na-eme gịnị na-ekwu n'okwu bịazie ebe ọgbaghara dị ebe niile ka Stone Boy hụziri ka a na-eme ka o mere gịnị ya mepụta egbe ya ka o ji mee gịnị ka o ji mere ka ebe niile gbaghasịa ka a tụọ onye ụjọ mana dịka o si wee dị ndị mmadụ na-asị na ihe o mere ụbọchị ahụ na ọ dịghị mma na orube nke ime gịnị iwepụta egbe onye ọ ihe ịtọ ọchị onye achọrọ inye awọd achọrọ inye gị awọd gị mee gịnị gị mepụta egbe o were ka ọ dị Shatawale ekwukwala na gịnị na onweghị ihe okwu gbagotewe na ya bụ steji ka o soro nwanne ya nwoke ka ọ hapụ ịdị ka ọ na-emegide ya mana ka o si dị ya bụ Stone Boy amepụta egbe ajụjụ awụzi kedu ka egbe si nọrọ ya n'akpa o ji bata na ya bụ event ya wụrụ ihe a ga-eleba anya ọtụtụ mmadụ asịda na gịnị na-ekwesịrị ịkpọ Stone Boy jụọ ya ajụjụ for ime gịnị acquisition of an unlicensed firearms otu aka esi kwuo ya ebe a ka anyị ga-aga n'obere ezumike ga-agbarịta unu egwu nke King Perry ọ bụ Istanbul Bushiga ya egwu mụa hụrụ egwu ahụ n'anya mụa na onwe m ahụrụ m ya bụ egwu n'anya ọ bụ na ị ka na-esonye anyị ugbu ọka bụkwa n'oge aṅụrị na isi mbido telivishọn ebe ihe niile na-eme akụkọ anyị kpụrụ ọnụ tupu anyị aga ya bụ obere ezumike akụkọ gbasara Shatawale na onye Stone Boy dịka ya bụ Stone Boy mepụtara egbe mgbe a chọrọ inye ya award ya wụrụ ka wụrụ ihe a kwesịrị ileba anya ọfụma maka na ọtụtụ ndị mmadụ n'ozi ebe ahụ mere gịnị a sị na ọtụtụ ndị mmadụ bịa lawa were izi ụjọ lawa ya bụ Stone Boy asị na ọ bụrụ na ọ chọrọ ime gịnị isi ya congratulations na ọ gara iche ka onye chaa acceptance speech ya tupu na o were ka ọ dị ịma o were ka ọ dị ka mgbe ofu klọb buru kọp ndị ka emeri abịa soro ha na ịma o were ka ya bụ ihe yichara ele ya bụ okwu anya fọt shikwa from onye ka fọt eshikwa from onye ka bana onye fọt ka shi n'aka dịka ndị ọha nta akụkọ niile na-ekwu ya Stone Boy orubeghị ime gịnị imepụta egbe asịkwa na onye butere ihe niile a bụkwa onye gịnị onye na-eso ụzọ ya onye na-akpọ gịnị Black City ya wuru ka o si dị akụkọ ọzọ anyị nwetara n'ọgbọ nke ahụ akụkọ na-atọ ọchị akụkọ gbasara nwa amadi a na-akpọ Speed Talented ya ekwela na gị na ọ bụrụ na Don Jazzy na olu ọjọọ ya niile o nwere na olu ọ sị na olu o nwere na ọ na Don Jazzy ga-blow you with voice o nwere na ihe ọkwa Speed Talented ga-eme gịnị o kwesịkwara yi blow na ọ ga-erute ebe o rutere ajụjụ m ahụrụ na olu Don Jazzy na olu Speed Talented ọ ihe dị iche mana ọ sị na onye ma ndị mmadụ aga aja gị mee ewu gị jụọ nwere onye chefukwala Speed Talented onye kekọpụtara egwu otu egwu ụfọdụ na-ele egwu ya na ọwụcha egwu ekwesịrị na-akpọ mgbe ọbụla mana ọ sị I come through like bendededeng like bendededeng ọwụ na echefuola onye akpọ Speed Talented o nwekwara antena o nwere otu isi ọ kpara mgbe mbụ o nwere gịnị ọ dị ka o nwere opi n'elu isi ya ya wuru ka o si dị ya nwa amadi ekwuola na ọ bụrụ na Don Jazzy ga-erute ebe o ruru na ugbu a ya na olu o nwere ya nwakwa Speed Talented ga-erutekwa ebe a ya wuru ka o si dị ebe a ka anyị ga-agatụ na obere ezumike ga-agbụrụtụ egwu The Prince nke otu Don Jazzy akpọrọ ya Oga Titles ka anyị ga-ahụrụ na olu Don Jazzy manakwa na ọwụ niile ga-ego egwu Speed Talented ị ga-egwu olu Don Jazzy na egwu ị na-anụpụ ugbu a gị nwaleke ya na nke Speed Talented mana ma onwe ihe dị iche